Igbo ndị nje eme ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ. Asị m onye chiri nke o chiri ya zere. Ndụ mmiri ndụ azụ, mmiri atala azụ anwụrụ. Ọwụ nwanne gị Kizito Osimnobi Ibe, onye nhazi ihe omenala Igbo, na-anabata gị na ihe mmemme nke ụbọchị taa. Tata anyị ga-eleba anya n'otu ihe eji mara Igbo, n'otu ihe Igbo ji eme ọnụ, n'otu ihe a na-eme n'asụsụ Igbo, maka na asị na atụọla ọmara atụọkwa nne ofeke feba n'ime ọhịa. Anyị ga-eleba n'anya kọwaa ihe ilu. Gịnị bụ ilu? Kedu uru ilu bara n'asụsụ Igbo? Anyị ga-atụkwa ụfọdụ ilulu ma kọwalị ya. Anyị na-ara ekwu na asị na onye atụrụ ilulu kọwalị ya na ego ji ilu nne ya efuru ọhịa, mana ụbọchị tata ego ji ilu nne na ga-efu ọhịa, maka na ọ bụ omenala Igbo nke anyị na-eme. Ọ bụrụ sọsọ m nwa nọ ebe, ọ nwere nnọọ nwa amadi agadaga nwoke mana ya ga-anọ taa tụlee ụfọdụ ilu a na-atụ n'asụsụ Igbo. Mana tupu m akọwaba nwoke, a na-achọ ka m mata na asị na nkụ dị na mba na-eyela mba na nri. Asụsụ Igbo karịrị akarị. Ihe ndị na-akpọ nke dịkwa iche na ihe ndị ọzọ na-akpọ. Ọ bụrụ na o nwere ka anyị sụrụ tata na-ịghọtacha, eleghị anyị mere ka kpọkwa anyị kọwala anyị ka ndị bụ na si asụ, maka na Igbo erika. Iji gaa n'iru, eji m ohere na-anabata nwa amadi, ofu nwoke Igbo ji eme ọnụ. Ọ bụ nwa afọ Imo steeti, ushi okpuru ọchịchị Mbaitoli na mpaghara Orodo. Biko Igbo ndị na-ege m ntị, eji m obi aṅụrị na-anabata Chief Dr. Barrister Tony Igborie, Okpudo na Ofekata Orodo. Udo dịrịgo, adịrịghị mma. Okpuru ọha Kizito Osimnobi, ọ ga-adịrịghị mma. Ọha na eze na-ege ntị, ọ ga-adịrị unu mma. Ọ dịrị unu mma na Eke, dịrị unu mma na Orie, dịrị unu mma na Afọ, dịrị unu mma na Nkwọ, n'aha Jizọs. Amen. Eke, Orie, Afọ, Nkwọ. Eke, Orie, Afọ, Nkwọ, mana tinye Okpudo ka ọ dịrị anyị mma. Ụmụ Igbo, anyị akala na nzu uwo ihe mbụ anyị ga-agọzi na ya bụ ọjị. Okpudo, ana masị gị ka ịgọla anyị ọjị na ihe mmemme nke taa. Anwụchara ikwuola Osimnobi, isi na nne-eji ụsọ na nwamba aka m na gị ma aka o si na-adị Igbo owe Igbo ọjị abịala ọha na eze. Onye wetara ọjị wetara ndụ. A sị na anyị ga-ata ọjị a data ogologo ndụ, ahụ isi ike na ọganihu. Ọ ga-adịrị anyị mma. Ọchị nwata na nwada nwa ọkụkọ nwe ọsọ. Onye si na ọ ga-adịrị anyị mma, ọ ga-adịrị ya mma. Egbe biri ugo bere nke si ibe ya bere kwọkwa ya. Yes, ya na ayọ ka ọ dịrị anyị ihu mma, dịrị onye azụ mma n'aha Jizọs. Ya dịrị anyị mma na Eke, dịrị anyị mma na Orie, dịrị anyị mma na Afọ, dịrị anyị mma na Nkwọ, n'aha Jizọs. Okpudo, ya gazi udo dịrị onye ihu, ga-ewepụ n'aka ọjị nke awaka ọjị agọzie n'ụwazi nke fụrụ afọ, nke ọjị ya akọta ọjị nke ewe oshibe. Ọ gbazokwara agbazo, ọ bụrụ Eke anyị Orie, Afọ na Nkwọ. Mba zuru ezu mbụ ọfanụ ọjị awa ọfanụ ozuru ezu. Agụcha ya bụ ọjị okpuru a yodere. Igbo ndị ọma njem ọnụ, asị na akpa n'ikiri ndị mmụọ aṅa ntị. Ọtụtụ ajamahụhụ udela mara na ihe mere n'ebe ndị mmụọ. Tata ihe anyị ga-atụle ewu
ilu maọbụ ilulu. Gịnị bụ ilulu? Gịnị ka Igbo ji ilulu eme? Dịka m kwuru na mbụ, Igbo nwere asụsụ dị iche iche. Mpaghara ọbụla nwere ka esi akpọ ihe dịkachi aṅa. Ọ bụrụ na ka a kpọrọ tata, ọ bụ ka na esi akpọ ya, akpagbojile gị anya. Mbọsị ọzọ anyị na-ekpọtakwa ebe isi bịa, anyị akọwakwa ka na esi asụ, maka asị na mba na-asụ n'olu n'olu. Onye mmadụ ya nọ taa uwe ọkammụta Chief Dr. Barrister Tony Iworie, wuo onye ofekata orodo unu n'okpuru ọchịchị Mbitoli n'Imo steeti. Ọ nwanne m nwoke maka na nwanne ya sikwa ofu ebe. Ọ menwa Owere Nkalụ Ifakala unukwa n'okpuru ọchịchị Mbitoli n'Imo steeti. Okpudo, dịka anyị kwuru, gịnị bụ ilu n'ala Igbo? Ilu dịka anyị si mara ya bụ mmanụ Igbo na-eji eri ji, nke bụ na ọ bụrụ na ị na-eri ji mmanụ adịrị ya, ị ga-anụ ụtọ ya. Abịakwa n'ọzọ, otu nwa afọ Igbo ji eme ọnụ a na-akpọ Prọfesọ Chinua Achebe, o kwukwere sị na ilu bụ nnu Igbo na-eji eri ụka, nke bụ na ị na-ekwu okwu ilu anọghị ya, ụtọ anọghị ya. So ilu dị mkpa n'ala Igbo, nke pụta na ilu wu ihe na-eme asụsụ Igbo maọbụ okwu Igbo ọ na-atọ ụtọ na ntị, ọ na-ahazi, ọ na-eme ka a na-aghọtacha ihe otu esi kpee ka aghọta ya. Dịka ịkọwala anyị na ilulu bụ nnu Igbo ji eri ụka, nnunu bụ mmanụ eji eri ji. Ele mgbe e kwesịrị iji ilulu ekwu ụka n'asụsụ Igbo? ilu dịka oge ọbụla a na-ekwu okwu n'ala Igbo, ụka ọbụla idezi ihe, enwe ihe dịka ihe mgbagwoju anya ma ihe nsemokwu, ma ọ bụ ọgbakọ a na-akpọ nzukọ, iji dọọ mmadụ ndụmọdụ. Ihe ndị a bụ oge a na-ekwesịrị iji ilu na-ekwu okwu. Mgbe ọbụla mmadụ kwesịrị ịkọwakwa akụkọ dị iche iche, chọọ ka ugbu okwu ya nkenke, ilulu bụ ihe ga-enyere gị aka iji hazie okwu gị ya gbaa nkenke. Ugbu a biko anyị chọrọ ileba anya na uru ilu bara n'asụsụ Igbo, maka na a na-asị na okenye tụrụ ibu ililu ka ọ dị akụkọ ụka. Ka ọ lee anya anyị ụfọdụ uru ilu bara n'asụsụ Igbo. Uru ilu bara n'ala Igbo bụ na ilu na-enye aka onye na-ekwu okwu hazie okwu ya hazie. Ya oke ndị Igbo na-asị ideji olu, ilu na-eme onye na-ekwu okwu ya edeji olu ya, meekwanụ okwu ị na-ekwu enwe ezigbote nghọta na-anụ n'ime, mee ya dị nkenke kama ọ ga-adị ogologo. Iwere ilu mee ya dị nkenke. Enyi kwuru bụ eziokwu, maka na asị na ilu na-eme ụka ya dị mkpụmkpụ ma tọ ụtọ. Ilu na-eme ka okwu ga-ete aka pempe, mana ndị Igbo na-asị na onye atụrụ ilu kọwala ya na ego ji ilu nne ya efuru ọhịa. Ọ bọtaziri na adị akọwazi ilu akọwa na ala Igbo. Ka ihe nke ahụ pụtara? Eziokwu, ihe Igbo na-eji asị na onye atụrụ ilu kọwala ya na ego ji lụọ nne efuru ọhịa bụ na ndị Igbo nwere okwukwe na
onye ọbụla bụ nwa afọ Igbo na ọṅụ jiri mmiri ara afọ ya bụ na o nwere akọ na uche, ihe a na-akpọ akọ na uche, ya bụrụ n'okwu bekee ya bụ ihe a na-akpọ wisdom ma intellect. Uche abụrụ nke a na-akpọ sense, ya bụ na ha abụọ na-agakọta ọnụ. Nke bụ na ọ bụrụ na atọọla n'ilu ahụ mechara akọwala gị ya, gosiri na igujiri mmiri ara afọ, o nwere ihe dị iche. Yes, o nwere ihe dị iche. Ọ ya kpatara o jiri dịka Igbo a na-asị onye atọọla ilu kọwala ya na ego ejigo nne ya. Ọ pụtara na onye ọbụla wụ nwa afọ Igbo ga na-ama ka esi atụ ilu? Ndị be anyị si na ọkụkọ hapụ ukwu osisi, ngwere hapụ ukwu osisi aka akpara ya. Ọkụkọ kwanụ a na-ahapụ kwọmkwọm, ihe o ji azụ nwa. Dịka anyị siri kwuo, ndị Igbo hụrụ ji a na-eri dịka ezigbote nri. Onye chi isi na ihe jikwa gị njọ n'ala Igbo, ya si ọnụ jikwa gị ji. Onye na-amaghị otu esi atụ ilu n'ala Igbo, a na-ewe na ọmụtabeghị otu ọwụchahụ nwa afọ Igbo, maka na ewere na onye ejiri zụọ anyị n'ala Igbo. Okpudo, ama m na ị na-akọwala anyị uru ahịa ilu bara n'asụsụ Igbo. Anyị aghọtala na ilu bụ ihe dị mkpa n'asụsụ Igbo. Ilu na-eme ụka ya dị nkenke, tọọkwa ezigbote ụtọ. Ọhaneze, nnụma na ihe omume nke anyị mere gara aga, anyị na-ajụ ajụjụ na ihe omume ọbụla. Anyị jụrụ sị ka ihe Igbo na-akpọ windo. Anyị nwetara ọsịsa abụọ. Nke mbụ wụ si n'aka Eze Obichukwu Ezeudo. Ọ sịrị anyị na Igbo na-akpọ windo ọtụpe. Nke ọzọ bụ nwaada Vianney Nwadị Ụtọ Okoro, o si Abuja na Nigeria, saa anyị ajụjụ. Ọ sị na Igbo na-akpọkwa windo mkpupu. Dịka anyị kwuru na mbụ, asụsụ dị n'iche n'iche. Ọ bụrụ na ọ bụghị nke etu nne si akpọ windo n'asụsụ nke ọnụ, ohere dịkwala gị ịkpọ anyị n'ekwentị n'akara 832-896-3316 ịgwa anyị ihe ndị bụ nọ na-akpọ windo. Tata ajụjụ anyị ga-ajụ ụwụ, kedu ihe Igbo na-akpọ triliọn? Kedu ihe Igbo na-akpọ triliọn? Nnọma na anyị nwere otu ruo na narị ruo na nyeji ruo na ihe. Gịnị bụ triliọn na asụsụ Igbo? Inwe ọsịsị ya ịkpọkwa anyị n'ekwentị. Chetakwa na ebe ị ga na-ekiri ya bụ ihe mmemme bụ na YouTube channel na Kizen Global Entertainment. Iji ebe ahụ nwe ebe edere subscribe, subscribe or share, like ya, ka anyị na-agbasa ka omenala Igbo na-agawala n'iru. Ndewo. Okpudo, na-abịa na ilu Igbo, o nwere ihe dịkacha yiri ibe ya dịka ilulu. Ha bụ ofu ka ha dị iche n'iche. Amụrụ ihe ndị Igbo na-akpọ akpaala okwu, meekwana oke dịka nkọwa ilu. Ha bụcha otu n'ime ilu n'asụsụ Igbo. Iji zaa ihe anyị kwuru bụ eziokwu. Enwere ihe a na-akpọ ụka bụ ilu. Ụka bụ ilu bụ ihe ndị oyibo na-akpọ parables. Ịbịa na nke akpaala okwu bụ ihe ndị oyibo na-akpọ idioms. So n'ime ụka bụ ilu, dịka anyị si mara na akwụkwọ nsọ, ihe onye nwanyị bụ Kraịst na-asụ kama n'ime akwụkwọ nsọ bụ ihe a na-akpọ parables. Ndị Igbo na-ejikwa na-ekwu ụka, ya bụ ụka bụ ilu. Ha kwuo na gị asị gị mana asụ gị so n'ikwe, ga ma asụ gị so na ụfọdụ asụọla gị ya, asị gị ji rere eze gị.
ya ujire ka ịgọ eze ọgụ ihe ndị ahụ bụ ụka bụrụ ilu ya bụ ihe a na-akpọ parables. Idiom kwa ka ebu akpọọla okwu bụ iji okwu a na-eji akọwa na-egosi na ịgabara n'ime ebe okwu siri malite ịnyere nke ọkọchị na obi okenye gị kwụcha ya bụ na ite ala ụkwa jee eze ya bụ na ịgamiere kpọọ okwu ahụ ya wụdị ihe a na-akpọ idioms akpọọla okwu dị iche n'ilu maka na ilu bụ proverb nke akpọọla okwu bụ ịgamiene ihe karịrị ilu na onye na-aghọtachaghị ilu ọ ga-ara ya ahụ ịghọta ihe bụ akpọọla okwu. Ọha na eze, biko ndị na-ege anyị ntị, ọ dị ka anyị ga-abanụ n'ime ọgbọ ahịa ka anyị jee ndị na-akwado anyị ka anyị kelee ha. Igbo, ihe omume omenala Igbo nke eji akụzi asụsụ Igbo na omenala Igbo na-egosikwa ihe mmemme dị iche iche na Houston na mba ofesi. Ebe ị ga na-ekiri ya bụ ihe omume bụ na YouTube channel na Zen Global Entertainment. Ndị Igbo, nnụ mana asị na agbakọ nye ọnwa mmanụ oti ofufe. Ọ bụrụ na o nwere ihe ị chọrọ ka a na-egosi ma ọ bụ ka a na-ekwu na ihe omume omenala Igbo, biko n'oge anyị n'ekwentị na akara 832-896-3316. Nnụmanụ Igbo dị ofu obi eme ihe. Nnụmanụ asị na anyụkọ mmamịrị ọnụ oti ofufu. Ọ bụrụ na o nwere ihe ị chọrọ ka a na-egosi maọbụ ka a na-ekwu na ihe omume omenala Igbo, biko egbula oge ịkpọ anyị n'ekwentị n'akara 832-896-3316. Nnụmanụ Igbo ji ofu obi eme ihe. Ọ bụ nwa afọ Igbo Kizito Osimiri Ibe bụ onye nhazi ihe omume a. Mgbe ndị ọma na-ege anyị ntị, chetana na tata bụ ihe omume omenala Igbo nke anyị na-anọ n'ime na-atụle ilu. Anyị na-anabata nọ na-agba nke ikpeazụ n'ụbọchị tata, mana tupu anyị agaba n'iru ịtụ ụfọdụ ilu ma kọwakwu ya, eji m ohere na-ekele nwaada Lady Ngozi Ezeji, onye ga-eme mmemme 60 amụrụ ya. Mbọsị a ga-eme ya na ọnwa Febụwarị gbaa mkpụrụ ụbọchị 10 na Holy Trinity Anglican Cathedral ọnụ na Howe Sugarland. Anyị ndị omenala Igbo ga-anọkwa ya bụ ebe a. Ma onwe m bụkwa Okwuruọra Kizito ga-eji igwe eji ekwu okwu. Anyị na-ekelekwa ezigbo di bụ Sa Ima Ezeji maka na asị na onye nụ na-ezi ete egwu ihe na-atụrịli hụ n'ime ọfịa. N'otu aka ahụ kwa, anyị na-akasi ezinụlọ ndị nga Amugo, ọ bụ ndị ụzọ agba Ikeduru obi. Ọ bụ ndị nke nna ha ọ bụ Chief Colinus Amugo ụrapụrụ Ugochinyere 1 na Amugo. Anyị na-asị biko nna Amugo ọdịkọ na mba, injinia Mike Amugo na Sylvia Amugo ụmụkọrọ ka nnu yiri ndidi dịka uwe. Ndị omenala Igbo na-asị ndonu. Anyị ma na a ga-eme nchi abalị n'ọnwa Maachị gbaa abalị 10 na Holy Our Savior Anglican Church nke nọ na Bisonet na Cockwood. Ndonu biko. Biko ọhaneze, onye mana ya nọ taa bụ Chief Dr. Barrister Tony Iworie nwere n'akwụkwọ dị oke mkpa nke o dere nke a na-akpọ Managing Intercultural Business Negotiations with Nigeria. Ịtacham ya n'okwu Igbo, ọ bụrụ na ịbụ onye ọcha maọbụ ịbụ onye Nigeria chọọ ka ije tụọ mgbere ahịa na Nigeria, ọ ga-aka mma ka ị garuo na ndị eze na ndị ọdịnala gị na ha daa ntị. A ga-eme ka ihe niile nke ị ga-eme na Nigeria dịla gị mfe ma dịkwala gị were. Anyị na-ekele ya lee biko ebe ọbụla a ga-ahụ ya bụ akwụkwọ bụ na Amazon. Ije na Amazon ị ga-ahụ ya. Ọ Chief Dr. Barrister
Tony Iworie bụ onye dere ya bụ akwụkwọ. Ọkwa onye mana ya nọ taa na-atapịa okwu Igbo. Igbo ọma, ndị ọma dị na-ege anyị ntị. Ugbu a anyị akọwala ihe wụ ilu. Anyị ekwuokwe nne uru ilu bara n'asụsụ Igbo. Anyị akọwala ụka bụ ilu, kọwakwana ihe wụ akpaala okwu. Ugbu anyị chọrọ ka anyị chọkwanụ ilu ole ma ole ma kọwakwa ya. Maka na asị na onye nọ ebe n'uli ozu na-anụghị ebe a n'uli ozu asị abụba na-esi n'ụkwụ abụba. Dịka anyị kwuru na mbụ, biko ilulu anyị kọwaa ya ya hụ otu ndị bụ na si asụ, ọ bụrụ na ọ wụ ihe ọjọọ, ọ bụkwa na o nwekwara ihe anyị kọwara na-adochaghị gị anya. Ohere dịla gị kpọkwa anyị n'ekwentị ka anyị kọwaziele gị nke ọma. Okpudo, ihe a nụ n'ogbu ya na-awụ ka anyị tụọ ilu ole ma ole kọwakwa na ndị Igbo ndị na-ege ntị, maka na anyị ekwubuola nsị na anyị atụrụ ilu kọwala ya na ego ji ilu nne ya. Mana tata ndị Igbo ma onye ọbụla ego eji ilu nne ya ga-efu ọhịa, onye ọbụla ego eji ilu nne nọdụcha mbarachara uru, bikọs na ọwa ego ahụ mụtara nnụ ndị Igbo ndị ma ihe. Okpudo, ngwa ka anyị tụọ ilu ole ma ole anyị akọwakwa ya. Ijikwe tụọ ilu ga ya na ihe a na-ekwu okwu ya ga-adaba bụ na anyị ekwucha n'okwu ndị ụfọdụ dị iche iche, mana a sị anyụcha nsị ga-eka ya ọnụ. Ọ dị mma ka isi kwute ya bụ na anyị emeghacha n'okwu ihe anyụcha nsị ga-aka ya ọnụ. Ya bụ otu ọ pụtara bụ ọ na-adị mma ikwuchi okwu achịkọlọta ya. Ya bụ ụka bụrụkwa ilu. Ihe mechara ma nwa mma. Ya bụ ụka were ilu a na-ekwu. So iji tụọ otu ilu, o nwere ma asị na onye ndị iro gbara gburugburu ga-eche ndụ ya nche mgbe niile, ka ebu na English translation a na-akọwara anyị taking it literally. Ewere otu English isi kwuo literally, ọ bụ na someone who is surrounded by enemies must always guide his life or her life or the territory. So ga bụ otu ilu anyị kwesịrị itinye na ntị. Ndị iro gbaa gị gburugburu, ị ga na-eche ndụ gị nche mgbe niile. Ka ọzọ bịa bụrụ abịakwa na onye ndị iro gbara gburugburu bụkwa ọpụtaghị na maka na ndị iro na-ede mmadụ n'iru. Ihe ọzọ yiri nke ahụ bụ na onye ọbụla dị ndụ kwesịrị ịdị na-akpachara anya na ihe ọ na-eme ma ebe ị na-eje. Ọ gasị gị na onye akpụrụ ọta akị o buruzie nkume nyara n'olu. Ije abalị na-ebute ọghọm. O nwere ịṅụma mmanya enwufee ya ofe, itinye n'aka gị n'aka ndị iro gị. Ihe ọbụla anyị mere anyị kwesịrị ịkpachara anya na-eme ihe. Anyị ga-ekwetezi na nna anyị lọrọ anyị ụwa, anyị ewereze nri gbagbuo ya. Ọ bụ ihe dị ka otu a. Ele nke ọzọ ka a na-atụkwa a na-agakwa n'ihu, asa na-aga n'ubi ji na-aka n'ọnụnụ. So nke ọzọ bịa bụrụ na ndị okenye mgbe ndị nna nna anyị na-adụ anyị ọdụ, ha dụcha anyị ọdụ, ọkwa ilu a na-ekwu okwu ya na-eji adụ ọdụ, ha sị anyị n'okporo oke oburule na ntị chiri ihe, ka e bụ na okporo a na-akpọ okpoko ọ na-eme mkpọtụ ọ bụrụ ma ọ na-efe. Ya megide mkpọtụ gị nọrọ ebe ahụ ya buru gị, ịnụhụ ya mgbe ọ bịara buru gị. Ọ ya bụ ihe ndị Igbo ji mara na ntị nshine gị. Ya bịa bụrụkwa ụka iji kọwaa ya wụ na dịka ha ekwu akwa n'ụzọ ọzọ si na na-agwa okpochi ntị na ahịa esule. So nke bụ na ewere olileanya na ị ga na-anụ mgbe ihe ndị a ga na-esi na-abịa, na ị ga-anụ ebe ahụ ya taa gị mberede. Dịka otu kọwakwa ụkpala okpoko burule, ọ dịka abịa gị bụrụ nwa okorobịa maọbụ nwa agbọghọbịa, o nwere ụdị agwa ị na-akpa. Ada ndị nne gị maọbụ nna gị
ma ọ bụ ụmụnne gị ma ọ bụ ndị obodo na-asị gị na akpụkpọrọmagwa gị ịwa adịghịkwanụ mma, kwụsị ya. Ọkachasị onye na-eme ihe ntụtụ ma ọ bụ onye na-eme ihe dịgasị aṅa, ele anya imegide ihe ahụ si ya baa na nsogbu ma ọ si site n'ime ya ọ bụrụ onye nwụrụ anwụ. Ọ bụrụ na asị na adụba ntị ya ga-anụ egbugbu isi egbukọrọ onye n'isi. Mana ọ nụtaghị ndụmọdụ ndị nne na nna ya ma ọ bụ ndị okenye dụrụ ya, ọ bụrụzienụ na ihe mee ya ọ bụ ihe o ji aka, mana ka asị na onye kpatara nkụ ahụhụ siri ngwere bịala ya ọgwọ. Ilulu ndị ọzọkwa anyị na-atụle tata bụ na asị na mbe na mbe zụkọ ahịa na uru adịghị anụ. N'asụsụ Igbo anyị nwa onye mbe wu onye aghụghọ, asị na mbe zụkọ ahịa na uru adịghị ahụ. Onye ji si na ọ dị mma mmadụ na-abụ ofu onye na-ejide ya awụ ihe ji ge onye ndị amamihe abụọ na-emekọ ihe ị ga-ahụ na akakata iru agaba azụ a na-emekata ebebe maka onye ga na-asị na onye ga-arụgbu ya, onye ga-asị na onye ga-arụgbu ya. Onye ndị Igbo ji si na mbe zụkọ ahịa na uru adịghị anụ. Okpudo o nwere nke ọzọ ị nwekwara etola anyị? Ịma ndị be anyị si na anụ ka ntị epu omuri. Ịma maka na ndị bekee si na onye yela, ndị be anyị sikwa na onye yela ngwere nwere agbata obi na agbata dị ahụ. So na ihe nke ahụ pụtara anụ ka ntị epu omuri ọwụ ihe niile dịka ndị bekee si ị na-aga n'ụzọ nkịta na-agba ụja, ọwụ nkịta niile gbago ụja ka ị ga n'elu ihe. So o nwere nkịta ndị ga na-agba ụja iletu anya. So ọ ya bụ na ihe niile ị hụchara bịara gị ị ga-achị asụcha ya wụ na ipuole mgbiri gị shamacha ihe niile hebirala gị ele anya ga-anwụ n'ike. Onye ndị Igbo ji si na ọhụ mmiri na-ezoro onu ka na-echepụrụla efere aga ịhụ nwa nkịrịnkịrị mmiri nwa zomegeje buru bezin bupụta ọ ga-agbaju nne gị ehie. Emekwara ndị Igbo na-atụkwa n'ilu na-asị na onye gaba ije nyuchie nshi ụzọ ọlọgbazie ozute ijiji. Ele ihe nke pụtara? Onye ọbụla nọ ebe ọ nọ mechie ebe ọ nọ, ma ị na-apụ apụ ma ị na-eje eje ma ị na-abata abata, adịghị ama ihe ama. Maka na ị na-aga onye na-aga ije nwere ọlụlụ na ịnyụchie nshi were na ị ga-abịachi ahụ n'ụzọ ahụ nshi ha ịnyụrụ chirele gị. Ọ ya bụ ihe a na-asị mmiri dọrọ n'eju nwa nkịta ọrị mmadụ imechi ụzọ. Ọ ya dị ka ndị Igbo na-ekwukwe na onye nọ n'ime ahịa ekwesịghị ilu okwute ele anya ị ga-atụ ya mama gị ma ọ bụ papa gị ma ọ bụ nwanne gị nwoke ma ọ bụ nwanne gị nwaanyị. Ndị Igbo na-asị na ama nwaanyị gbara di ya na ọwa ama njacha. Okpudo nke ahụ ruo oke ụka maka na onwe ihe a ga-agba nwaanyị chi ya agwakwụrụ ịma na asị na ama nwaanyị gbara di ya ụwa ama njacha, nke pụtara dị na ọ bụ onye na nwoke na-ebi bi n'ụtụtụ bi n'ehihie, nwaanyị pụtasị gị na ihe owotu oshi wee dị owotu oshi wee dị ya, sị gị na di ya mere otu owotu oshi wee dị ya, sịkwanụ gị na owotu oshi wee dị. Mana asị na-eji ogu matụ ma gbuo nwa nọ n'afọ. N'obi eze adịghị na-adịghị ahụ, mana eze ebichiri ụzọ ọwụbobo ntị ka ọ na-enwe, ma ọ bụ onye gafeme abatakọla eze lekwa eke mere eze nyekwara ke eze mekwara ka onye ji na eze ebichiri ụzọ onwe ihe na-adịghị anụ. Ndị Igbo chekwana na anyị aba mbụba ma ata ọjị, mana ọjị pụta anyị ata kilikwu kili ibe owe onye ọrịa na-eme. Asị na atụ aka a ga-anwụ anwụ, atụkwana aka a ga-anwụ anwụ. Onye ọ pụtara wụ na ihe ọ bụla imege n'ụwa chete na o nwere isi njedebe, ma imege mmanwụ ma imege njọ chete na maka na ndị Igbo si na ugboro abụọ ka ekpe na-akpọ nwoke ya akpụ ya na ndụ ya akpụ ya na anwụ. Ọ ugboro abụọ anụkọta ihe dike na-eme anụkwana ka ekpe na-ada na ama nne ya. Biko ọha na eze ọ bụ otu ka a ga-esi adọbiri ya na ihe omume omenala Igbo taa. Tupu anyị achọchi okwu, Okpudo biko kelenụ ndị Igbo ndị gere anyị ntị. Ọha na eze ndị ọma
Igbo ụmụnne m na ụmụnna m, ekelele m unu n'ụbọchị nke taa. Unu ahụla ka anyị si tọọ ọkwa ji eze ụka bụ ilu. Anyị kwuelekwana akwa ala okwu. Ihe anyị na-achọ ka anyị ghọtakwa n'ọzọ bụ na okwu a na-akpọ ilu, ka anyị chetakwa na ọ ya bụ otu ihe ha na-akpọ proverb n'okwu akwụkwọ nsọ, nke ịbịa na 1 Kings chapter 3 nọ nke onye isi a na-akpọ ma oke ihe a na-akpọ Solomon yọrọ onye nwanyị si ya ka onye akọ na uche amamihe ka o ji chọọ ndị Israel. Ụmụnne m na ụmụnna m ndị Igbo ndị ọma, ana m asị ma ndị nne ma ndị nna ka anyị na-akụziri ụmụ anyị asụsụ Igbo, na-asụkwara ha ilu, ka ha na-aghọta na ilu bụ mmanụ Igbo na-eji eri ji, bụkwa nnu anyị na-eji ekwu ụka, ya na-atọ ụtọ, na-ada ụda na ntị. Amasị na ọ ga-adịrịnụ mma na Orie, dịrịnụ mma na Eke, dịrịnụ mma na Afọ, dịrịkwanụ mma na Nkwọ, n'aha Jizọs. Igbo ndị ọma ndị eme ọnụ, a sị na kọma ihe anyị ga-agba n'ala anyị adabiri ya ọdụ. Ofu ọjị ụfọ, ofu ala fọkwanụ. Ji na-egbu ha egbu, ekeghị eke, amazi ma ọ ga-atọ n'ala. Ọ bụ otu a ka anyị si ewere ya na ihe omume nke ụbọchị taa. Chetanụ na ihe anyị tụlelewo ilu na uru ilu bara n'asụsụ Igbo. Anyị jikwa ohere na-ayọ ndị nne na nna, ekachasị ndị bi na mba ofesi, gbalịanụ na-asụla na ụmụaka Igbo asụsụ Igbo, na-atụkwala nụ ha ilulu ka ha na-enwe ike na-aghọta. Nnụtụọla ha na-akọwala ha ego ejilu nne ha efu ha ọhịa, ọ ka ha ghọta. Cheta na a na-asị na ihe ọma mere nwanne gị enyere gị obi ọjọọ, ihe ọjọọ mekwene nwanne gị enyere gị obi aṅụrị. Tienụ ruo mgbe ọzọ mara nnọọ ga-anọkọ. Ọwụ Maazị Kizito Osimnobi Ibe na Senu ka emesịa.